Ụtụtụ ọma efife ọma ndị be anyị oluchi ọma ebe ọ bụ nene na ya sị m ka ihe ọma ya akpọ gị n'ụbọchị nke taatị n'afọ vidiyo anyị. This video kita na-epostu asị gị na ihe le dị vidiyo mere m asị ka nna asị ụtagụ asị ka nna asị agwa m ndị be anyị learn to discern mara ebe ị na-aga. Bụrụ mmadụ niile na-akpọ Kraịst bụ Kraịst ya bụ man of God. Ya mere na Igbo anyị man of God ka ọ bụ. Ọ sị na afa chọọchị ahụ upper chamber. Chọọchị ka afịa ahụ upper chamber. So one thing lead to another. This man kita efu ejidele ya gịnị na-ese ọ na-edina ụmụazị ya. Yes, ekwe m ekwu ọ na-edina ụmụazị ya. And to make the matter worse, amara m na o ji ọgwụ jide nwunye ya na-support ya. Nsị gị na I don't know the kind of evil dị na Igbo anyị kita. The kind of evil dị na Igbo anyị kita. Amara m na mmiri zo 200 days ọ ya sachapụkwa ya. What is our people really turning into? Kedu ihe ndị be anyị na-achọ ịghọ? Ịkpọrọ onwe gị pastọ fiakwa unu ọnụ na-emebi Christianity. Ema akpọrọ ndị ụka n'ọnụ. Ema akpọrọ ndị ụka unu na-eme mpụ in the name of Jesus Christ. Weli Jesus na-eme mpụ. That's why that day okwuli ya na that day ọ bụrụ na ị na-ekpọrọ m Jesus ya ba na eza okwuli ya ekwu. Ọ bụrụ ndị niile na-akpọ Jesus ya ndị ụdị ndị apụta na-complain ihe siri ike na society na ime ọ na-contribute to the kind of spiritual conjunction unu na-ebubata na n'ụwa is making situation worse. As na this Nigeria they get also ya sent by an ọchịchị ahụ, he will end up becoming like it because the system has been denied to corrupt anybody na abata there. Ụlọ onwe gị pastor na-eji na otu ụmụazị kịta ụmụazị gị ịtọ adị n'ime. Ụmụazị gị adịgwa ime. Mpa how would you people do this na mpa tụbara ụmụ ya ime? Dono na anyị na-eme pastor nwunye gị na support gị. Amara m na ọ bụ ọgwụ. Ụdị ihe a bụ enwere ihe a na-ekpocha nwere ka isi akpochapụ njọ ụdị ihe anụnwa. Etugodo onye aha nga according to law mana nwekwa na ihe bụkwa na in order for this thing to escalate again because whether you like it or not ụmụazị ochu ahụ so mpa ha ochu ahụ so ha esi wee mụta ha bụkwa the same thing anyị esi wee mekwa ha esi wee mekwa onye ọzọ because it has already become a pattern. Nwere m ka ndị be anyị si amụta ụdị ya ajụ ihe ajụ agwa ajọ ndụ sọsọ ihe ọjọọ jụrụ everywhere. Ị na-enene all these videos ị na-asị na kezi ihe na-eme does it mean that na parents failed the children or does it mean the society failed the people or does it mean that na I don't know how to explain this thing but what is really going on? Gịnị na-eme? Gịnị na-eme ka scam jọ gịnị na-eme? Na video ka unu fụ necha biko ka bụkwa na arụ subscribe on this channel biko ka ọ dị. Them. Why did he fuck your grant? My mother did all to her to give me shame. Where's your mother? My mother died. Are you a pastor? Yes. What's the name of your church? The name of my church is Upper Chamber. Upper Chamber. Yes. Stay. Alright, we'll share this video. You got for this man here now. Only beginning, man of God. Who's we born when you? Me for now. Onye na-emiti ụmụ ndị nwanyị ọ bụrụ izizi ọ bụrụ abụọ ọ bụrụ atọ nke o ji awụ anọ ndị omitigoro mana ụmụ ya na-atọ na ka ọ tụwala ime. The worst part of it bụ gịnị na nwunye na-asọpọtụ ya n'ife ahụ ọ na-eme. Ajụọ nwunye ọ sị na efu di ya n'anya na ife ọbụla di ya na-eme na ị ga-asọpọtụ ya n'ime mgbolo na-ajụ ụdị ife a ọ bụ ife dị mma ka ọ bụ ife ọjọọ. Because na mgbe ọbụla di na nwunye nwere similar character ha ga-ebu mmadụ nye ya na ndụ. Ebe ọ bụ na this man na-edina ụmụ ya ndị nwaanyị tụbasị afọ ime as a pastor nwunye si na ya fụrụ ya n'anya. Gwazie m ife ga-eme ka ọ bụrụzie onye ọzọ. Watch the video. Tell us what you think. He's supposed to be there. No. He's the complainant. He's the one. I ask you again, say, come out here. Come out here. No.
I asked you, say, why did he fuck your blood? He had 3 daughters. Why did he fuck them? Why did he fuck them and give them belly? My mother used witchcraft force and force me. To fuck them? Yes. Yeah. Igbo here. Igbo. Which part of Igbo? Chokota. Chokota? Yes. You are the pastor there? Yes. How many members do you have in that church? There are many, sir. There are many. How many members do you fuck in that church? I don't know. You didn't fuck any person? Today, Ospark is going to destroy that church. That church will not be in Igbo again. Are you hearing me? Are you hearing me? Yes. Are you hearing me? Say yes. Are you hearing me? Yes. They are going to destroy that wing church you are using as a counterpoint. Today, they are going to destroy it. Today, they cannot be there again in that Igbo again. You're a shame of your family. Madam, how old are you? I don't know, but I named 66. 66. Yes. This man, is he your husband? My beloved husband. Okay. When your husband fuck your daughter, what did you do as a wife? I cannot do anything because I love him and I cover him. You cover your husband? Yes. Are you not an evil woman? My life, God make me not evil. Hold on. You cover your husband. Your husband fuck your daughter and you cover your husband. Hold on. Your husband fuck your daughter. Is it a good thing? No. What motivate you to cover your husband so that people will not hear it? Your relation will not hear it. Your own relation will not hear it. Why did he cover it? If you know be your son, reveal the secret. Because of love. Because of the love. Yes. Do you know that you're a bad woman? And since that time, you are giving your husband food. Are you still giving your husband food since that time? I cannot deny my husband. You are still giving your husband food. Okay. Don't worry, the truth will come out. Baba? Where Baba? Baba? Call Baba for me now. Baba for me. You also fuck your See prick when they use the fork. Come blood. Hold on, see prick. You're not supposed to come closer to this man again. You're supposed to leave this man and go back to your place. This man is an evil. It's an evil to you. That is the blood where you born. You went and fuck your blood. Shame of yourself. God will give you. God will not forgive you till you die. God will not forgive you till you die to your grave. God will not forgive you. God will not forgive you. Today we are going to let us for you, and that court will follow you. Baba, Baba, Oga, the son want talk. Can he go there with me? Oga, the son want talk. Go and bring General, the son build the complaint. The son want talk. Today, he now lay curse on me that I will never see good thing in my life, which I never done. As long as remove the cause for him, Nana. You go renounce the cause. I said remove the cause. Renounce the cause. Come, remove the cause. Remove the cause. We need party. Come on, renounce the cause. Man, I make it too much. So don't go renounce am. Man, I make it too much. Going back. Remove the cause. Remove the cause. Remove the cause. Don't remove the cause. Remove the cause. Hold on. Come on, let's stay. Come on, leave this thing. Hold on, hold your hand. Hold your hand. Say yes, say my son. From today, goodness will follow you. good thing follow you. Anytime you remember. You will not die. Anytime you remember to curse him, let the curse go back to you. Let the curse of you will not die. You see, he will not get there. Wear trouser. Oh, give a trouser. Wear trouser. See how to do this thing. If you want to enter